DJS Shine Best International. Agwaga na no no police ya we bia asiko ma nwu na ngwo ka nke bụ ukwu na-abịa isi n'olu ego si elu na ndị a na-ekwu na-abịa na-abịa ngwọgwọgwọ gekepụwa n'ụzọ na ndị a na-ekwu na-abịa ọ na-abịa a ga-esi bodo nke ọnwụ obiri Igbo abịa adụmọ na-ewusigo ife anyị na-achụpụ owo asị m na adụmọ na-ewusigo ife anyị na-achụpụ owo ọsalọba ife ọma ga-eme n'ọgbọ ọ ga-eme akpatala m ba ma echi o buru laptọpụ n'aka ndụwa m eche nwanne m ọsị na ọ na-atụ ọrụ mgbe anyị na-agụ akwụkwọ ma echi edowula abị ya ndụwa m eche nwanne odi iti ọ na-atụ ọrụ Amaechi nwanne m ụlọ na-agba ọsọ ihe ohere ahụ ndị a na-ekwu na-abịa ọ na-abịa ịma mgbasị njitube ndị a na-akpọ nọ nso ịnọ nso asị m ịma mgbasị njitube ndị a na-akpọ nọ nso ịnọ nso ịmụkwana n'oso delugo ebe ọ na-achọ kọmfọt ịmụkwana n'oso delugo ebe ọ na-achọ kọmfọt ifụ gị be nwaanyị na-eme ụlọ nso nọ nka na-awe n'obodo ebe ọ na-achọ kọmfọt comfort. Admire usigo ifandi na chukwu ogu kwalo ka imanu ukwu oku consider abagi ukwu na chaga oku consider abagi Ugwu na-enwugo ọkụ kọnsida akpa gị nri nwa pampas papa ejima osikwa ego ihe oro ha ife ọma na-eme n'ọgbọ ikenuga ebele n'ugwu nsọ asị m ikenuga ebele n'ugwu nsọ ebe ifere ike na-eme ọchọ ogwu bachala anya yi asị m otu ogwu bachala anya yi maka ịchọta onye chi ihe fụrụ n'anya ọkụ ịgba n'igotago ahụ Chukwu okike bụ mpa ife ntụrụ ya ọmapụta obi ya asịkpọbụ ọgwụ ndị nsọ ahụ amaka m ife na Nnewi oge oge Ọnịcha n'oge ezo ife mfụrụ ka mụ na-ekwu ihe ihe ọkụ onye nwunye onye ọbụla bili n'udo ụwa ga-abasị onye ọbụla ọsịkwa ụwa Chukwu ile ụlọ ajọka ile ọyị na ọ dị njọ ọkwa melụ mmalụ ma anyị nwe akalije ihe ohe ahụ n'obodo oyibo ebe a na-enweta ego ịnọdụ Naijiria onye bụrụ ebebe iru mgbe afọ ịnọ Naija bụ ememe onye kenesoni ma mgbe fajifu pikchọ gị ebe ịnọ n'obodo oyibo onye bụrụ asaba iru ụtụfọdụ elu gị ife efife ọjụwa gị ma ị gaghị irigokwa nri ihe ahụ ife ọma na-eme n'ọgbọ ọ na-eme ihe n'ụwa
no. Ekene ndị Igbo jiri biri yo, anyị nwe obodo enwe ha. Mbi ụwa ọzọ Chukwu nna m eme onido. Ife nna chọrọ ebe ọ ga-abalụ m. Obodo kpọrọ nkụ na ndị Igbo banye okwu ome, inụkwa mere ka nwanne. Sachukwu emeka ọdụm egwu Ojukwu olu m ekele. Mbọ niile gbara ya agaghị echefu. Onye aka ya dị ọcha na-emesi ụwa ga-ama. Maazị Nnamdi Kanu Amadike ọchụwa ọkụkọ nwado ọkụkọ n'ọsọ na-eme emedumadị weza dị efu na mba mmiri zoro ezo ga-emesi ọgbacha iburu Igbo biko kwewu ukwe Abịana amamihe ndị Igbo nwere abịa na-agụba akwụkwọ n'ime agụ ịpọta ha na-espọta ndị Igbo nwe ebe obodo ị gara ifuru onye Igbo na ya obodo ijere ifuru onye Igbo dị ya Shifosita Osadebe mpana igoro egwu Oliver Dikokwe na Mike Ejeagha Oriental Brothers Bright Chimezie Ali Nwachukwu Koji Ezike Ozuru Mbamba Diwe Nnamdi Azikiwe Samumba Kwe Michael Opara Igwe Aja Nwachukwu na Agụghị Ironsi Shifa Kanu Ibiamle Iburo Igbo biko kwewu ukwe Igbo maka Sounds good. Oh my God, you're It's Gazi Clef Productions. Esimesi n'ọkụ famaka nsi kwado ebukwa nji n'ụkwụ tinye n'ụmụ n'egwu fachọlụ ka mmalife mmenwete ntolu n'otu ịchọ nkụwasịa emelụ nke mata na bụ maka ya atamata facha n'obele gbana nsi ebife ya kwamara fachọlụ ka mụ na bụ na-echeje mụba mahịa mana ajụ m ajụ It's your boy, DJ S9 Best International. na ma nwoke kwela na fachọkọkụ monyonyo mọkụ mekwela anyụ ejimọfọ fachọkisi mụ wa misi mekwelawa ka nwoke na ma nwoke kwela na fachọkọkụ monyonyo mọkụ mekwela anyụ ejimọfọ mmebe ọfụma kwọlụ m aka nwa bebi kwọlụ m aka enyi m kwọlụ m aka nwa chi ọbụbọ kwọlụ m aka flashi kwọlụ m aka okoko kwọlụ m aka eze ụmụ tụọlụ m asa chọrọkwa m ndị ya gbajikwa m aka ọ dị ka famụta gị nwaanya fatịra ka mụ na onye nwaanyị o wefana na-emefe ka anyị ogelugo mgbe anyị wepụtala fe anya onye na-egwe 11 leg akpọ nọ na 1110 nwa bụlụ fine girl egolu ya hoho se wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ monyonyo mọkụ mekwela anyụ ejimọfọ fachọkisi mụ wa misi mekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ monyonyo mọkụ mekwela anyụ ejimọfọ akarịgo m ịmụ ife unu ga-ekwu ọnwụ iyi ọ na-ekwu gwa ịtụrụ ka o ji esi makwa na agụ abalị mba wee ekwu amara m ife na-ekpofa ọ dị ka ma pefumu na-ekpofa ọsụkọsụ na asụfa nga anyị ka na-egbu ọchịcha anyị gbuziela efife atụọla ite ndọzụ n'ọlọkpa obi na-eji ka nwa adaka nwa na ya zọ na-amacha fachụga mbọtawa awa fachakwa nna magada ebe chukwuku nkata ata enidiro nwahala n'ọkụ famaka nsi kwado ebukwa nji n'ụkwụ tinye n'ụmụ n'egwu fachọlụ ka mmalife mmenwebe ntolu n'otu ịchọ nkụwasịa fachọkisi mụ wa misi mekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ monyonyo mọkụ mekwela anyụ ejimọfọ
Pachokisi mo wa misi mekwelawa. Ka nwoke na ma nwoke kwela na fachokoko mo nyo moko mekwela nyo. Ejimofo Meba ofuma Wolomaka Imakwa Wolomaka Money. Go hard or go home. If one no food, no put body. Money they make me they jolly. Say they hear me. Oh, woman, no one you go silly. So don't be there gonna leave it. But we boy and they went to your city and sorry you. My mouth go no get a review at you. But I know what like to make you. Don't craze. Bitcoin law. I never national, $1 million Apple. I know that the angels, 2 million. They will be waiting here, 5 million. Now, hustle and bustle, 10 million. Now, California hotels, 15 million. Infinite network, go 20 million. Wahala. I have already from the Igbo, never the Cook, Makandi Igbo, I gave you Lunka. Makandi Vine, MSC Fike. Abani Fego, Abani Bumbari, come on, body from Digo. Mundigo, MSC Fike. Ubi Kubana, MSC Fike. I had to go to Kubita. Give money, MSC Fike. And Tollets, MSC Fike. Harry Ike, on one and live on MSC Fike. Joey Sasa, MSC Fike. Azumi Michael, on MSC Fike. Ship Prince, SMO on MSC Fike. Kessini Popo, on MSC Fike. I dance on Yishaka, I MSC Fike. I feel no fight, it's like a thing, in MSC Fike. I flame a woman, my shell and deep, in MSC Fike. Visit the best of one down, in MSC Fike. I may fail on Nibo, number one. Mega maka, oyi mega maka. Oliver na yoka omuneku, even kulubu nega maka. Ego balezo byambokumo. Onye nwere ego nọ na alaeze afụla anya. Onye dalụbịa nọ n'ọkụ mmụọ ma bụrụ eziokwu. Nyakonye mụ ji nesi anya weze afaze aga maka Honorable Oliver Sunday Doko ezi nwa Polido Enugwe Sike Igweze North Local Government in Nsukka
Yega maka Yezi mwa lobi sari sari Chuku we kose ya Mwele kojibo we choya mma Me yoburu ogalanya Ogalanya ngada ngirangadam Ofunwa na suka Wofonye nde suka jidebube na Vietnam Oliver Sunday Doko mwela tutu company nda mama number 1 ine Yega maka Masters Limited Fano no where he must set Fano kwa na Abuja No kwa na Port Harcourt Yega maka Umana bazilili welele Oliver Sunday Doko Mwekwara Worldwide Cargo Vietnam Ogalanya Chief Executive Officer Yega Maka Nigeria Limited Nyano Liko Worldwide Limited Vietnam Nakwa Zenith Inspiral Productions Limited Ifo Yega Boko Gaburi Nenuwa Ifoni vena galo fuma Imalo no malo sale sale Ifoni vena galo fuma Imalo no malo sale sale Obi sale sale bomade basapaka Ibasapaka chupa basapulegaka Oliver Sunday Doko Imalo sale sale Meya Sidi Oliver Sunday Doko wake mwelezi omume Owe tulo mweya na Chineke webunye yenu Ofulu mmadibe ya nanya Ya meloje moga gala gala Oyimu ega maka Oyimu ega maka Ogalanya Mono dogwe buna ba formulu ya Mbaje dote ke mata ne mulega maka Oliver Sunday Doko Ogalanya ngada Mrs. Florence Doko A formulu Ogalanya ngada Yezi nega maka Ifa de kanne mulonye nenuwa Oliver Sunday Doko weji nwanyi we gaba bugo kanu Nenugu set Onwe no dasa pete nwanyi oma Mrs. Shoma Linda Doko Asha lugwe gamaka Yezi nwanyi malobidi ya nenuwa Oliver Sunday Doko mutara dadi ma Golden Oliver Sunday Doko Adoma Omelega magajiri puzo Adadima Nyana wanya mwoke Prince Genesis Munachi Muso Oliver Doko Igwe mba nabo nwadima Omeka nia Nyomo gadere manu huwa Yega maka semuke nezi nwanne ya Senior brother Pastor Robinson Doko Vital Phone Distributor na Abuja Yezi nwanne Sunday Doko Yega maka Ogalanya Ime wana ani obi aburudike Aka jaja na-ebutonu mmanu Maka osi mee Oliver Sunday Doko Osila n'Igbo we gaba Vietnam Yebo gali mambo Onwe magide mbo chukwu na wenyeli ya ka Webulike Pentecost webunye ya Owe bido mebi fego Yako jizafa zega maka
maka na onye nwere ego nwere pawa ọgwa ka o si mee. Agụba ndị eji ego na Nsụka, agụba ndị eji ego na Nsụka, Oliver Sunday Idoko, maka obi sarịsarị ọ na-enyere ụmụ ibe aka, enyere ogbenye aka. Ego, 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 ego amaka. Sunday Idoko nwere ndọyi ọ sị ga mụ kene ebe fa Honorable Olise Emeka Ugwuze Ms. Canada by Day Transaction Limited onye ọmasị na Nsụka Enugwu Ezike obodo mara mma aka na-eme clearing and forwarding nwoke ọma ga-adịrị gị mma. Yana Chief Chijioke ọnwa egwuchina m ọ dịgasị bụ onye ojoto adịrị anwa nwụ n'ide mmiri. Eze ome mma ndị eziokwu bụ ndụ nwoke ọma ga-adịrị gị mma. Oliver Sunday Idoko si ka m kenele ya ezigbo manija ya Samuel Aluka ezi nwafọ mmọdụ ụmụ ka bịa na mba nọ Imo Steeti obodo mara mma. Ịmakwa na nnesi n'ụlọ dị mma pụbezi. Oliver Sunday Idoko isi n'ụlọ dịrị mma wepụbezi. Ịrụrụ kọmpini kwulu kọmpini nke ị nwesịrị ndị ọrụ hotel kwulu hotel nke itinyere ndị ọrụ maka na kulu na amalụ onye kpalụ ya n'enu ụwa kwa ka o si mee. Nyaga ji nesi anya wee jubife ka emela oyi m ọnwa ebulegbu ka m ga-akụlụ oyi m mma oyi m ega maka oyi m ega maka ọgaranya. If only even I got love for my if only even I got love for my Oliver Sunday Idoko, he will love the oyi mega maka
ọlụ fa akalịlị akalị ndị na-alụ ọlụ fa akalịlị akalị ndị ọlụ fa lili nne ọlụ dị n'iche n'iche ọlụ dị n'iche n'iche oyi nke onye nyere n'ụwa ya lụsie n'ike ọlụ n'ọkalịlị akalị ọlụ n'olili nne n'inu ọlụ ka anyị ji ama ndị Igbo odegbu ịbata n'iru ọlụ tata ịmalụ ndị Igbo odegbu n'iru ọlụ ịnọdụ n'iru ọlụ oyi onye ọzọ eme ego vatekin nwanne gị ịmalụ ife ị na-alụ nwanne m ịmalụ ife ị na-eme jee mụọ ọlụ ya ọfụma ịmalụ ka esi alụ ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe aịlo n'ilu ọlụ anya amalụ ndị mọlụ ọ bụla ife ị na-alụ ka m na-alụ onye amụma egwu nọ na-alụ ọlụ nke ya kaijebe n'ilu ọlụ oyi ịbata n'ilu ọlụ ndị nwe ọlụ falili nne na o nwere ndị nwe ife a na-eme na o nwere ndị malụ ife a na-alụ ịpụta n'ebe a na-eme ife my brother ị na-amarị chonchonchom isi n'ịlụtago nnukwu ego ịmalụ ife iji bụ nchancha ego iche na-eme ibutego nnukwu ego ndị na-alụ nnukwu ọla dị na-ekwusi okwu ike a na-etuzi gị bọsụ ị na-eri ego ka na-aṅụ mmiri oluzie mgbe ahịa akwụ ụgwọ akaụntụ gị na ọgbara MT a na-eji ọ na-etinye azụ n'ofe ejila ọ na-etinye azụ n'ofe nwanne m ịma na ọlụghị akwụ ụgwọ risigbo ọlụ ike ọlụghị akwụ ụgwọ a sị m ọlụ ya akwụ ụgwọ risigbo ọlụ ike na ọlụ ya akwụlịrị ụgwọ nwanne m ọlụ ya akwụta nnukwu ụgwọ nnukwute ego kalụ ga-abụ anyị ihu mgbe ndị ọzọ mụ anya n'abalị my brother na ala ụra ọ mụsi anya abalị ọ pụta n'ụtụtụ itubenya bụ ọsụ o bido n'iyi isi itubenya bụ ọsụ ijuba ya wee yidesi mọni mana mgbe ọ mụ anya n'abalị nwanne m ị na-eku ụla chai kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe aịlo n'ilu ọlụ anya amalụ ndị mọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe aịlo n'ilu ọlụ anya amalụ ndị mọlụ onye mụrụ anya abanye amụrụ anya nwoke achatụta nna ya chukwu bunyelu m ndị ọyị m ezigbote ike bunyelu m ndị ọyị m nnekwote ike bunyelu m ndị ọyị m ego eji ama ife bunyelu mfe ego karịrị amoosu akpa elisi elisi ka anyị na-ayọ chukwu banyelu m ife ike na dọla maka ego obodo anyị na ọgbagozilo ama na iwe ego na-ewu ụfọdụ unu ewezi n'iwe na ego na-abịa mbọsị ọya abịa na ọya ada ọya asụkwa ọ ga-asụ onye ọbụla eburiri ike onye ọbụla akpaliri ike onye ọbụla eburiri ike amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe seriwe amala seriwe amala haba haba ije haba haba ije haba ije aya ni ma kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe aịlo n'ilu ọlụ anya amalụ ndị mọlụ
nnukwu nwa amụrụ n'ogidi ka njebe ide mmiri zụta oke nwa ọ nọ n'egwu isi chukwu Maxwell agụ osegbu ịmara onye na-ekwu okwu ya mgbịlịmgba n'ide mmiri ndị ogidi wee chie ya echichi nnukwute ochichi n'ogidi Chinyelugo ogidi ka mụ na-akpọ nnekwu onye nnukwu ego ka m na-akpọ nnekwu ifeọmụ imelu n'oyi ya ka ndị oyi chichi ego echichi Udakọ mmiri n'oyi mgbelemgba n'ide mmiri chukwu ego na Anambra steeti sikwuzie ya echichi wee kpọzie gị chukwu ego na Anambra ịbatazie na n'oko bọlas wee tuo gị atia bọsụ n'ogidi atia bọsụ n'oko atia bọsụ daalụ nwanne m ka ndị okene eze oyibo ndị owu ka mụ na-eche n'olu mba na otu ka mụ na-eje ka je zite nnukwu odegwu onye ka mụ na-ekwu oyi onye dịdị onye ọzọ nwatachi na-akpala ngwa owu n'owu ọzọ ego ka mụ na-akpọ ọzọ ka nje enu na-agụ ukwuli ka nje bulili nwanne m ka nje zụta odegwu chisom nri eze dị odegwu nwa mụrụ na nri menti na akụgo ejezugo igbo ma ejebe n'ụdịnụkọ ọfịa ka mkpudozie na onye nnukwu ego a na-ebu na Chukwu Ebuka Samuel onye nnukwu ego n'ugbo akụ mmiri họsụ pọpi ife na-eme n'olili nne akụ mmiri n'ugbo akụgo ejezugo ndị fashion boutique oji simenti ebe m ọgọ n'ugbo akụ mmiri họsụ pọpi ka mụ na-akpọ akụ mmiri akụgo ejezugo ka ijebe n'ilu ọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe n'ilu ọlụ aka malụ ndị nwọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe n'ilu ọlụ aka malụ ndị nwọlụ adụla egwu jebe n'Ọkịja ka je zute nnukwu nwa Ọkịja Prosper Chidera nnukwu mmọnwụ n'Ọkịja onye ego bụ eze onye ego na Freedom Brothers aha mba na-agbọbụ odegwu ịmana aha mba na-agbọbụ odegwu okwu bụ n'ọnụ nwanụ n'Ọkịja ịbụ nnukwu mmọnwụ alụsienu malụ mbe m nke izizi n'oko Alexander Pato asị m n'ịchaka ego Pato n'ịchaka ego Alexander Pato n'ịchaka ego ka ndị okene na odegwu n'isi ọfịa odegwu mmalụ ife ekwe na-akụ ka ndị okene na
Obuka Stanley Chisom Tantes Planters Ode Ojika nepre mogo na mo kenele Ifi na-eme n'olili nne MD Tantes Invest Planning Limited Odegwu n'Isofia Tantes akụgo ejezugo onye nnukwu ego jika nepre mogo Igbama na-aba na Enugu steeti Kanje zute ezo anyị Wezi Ifeanyi Ilochukwu Alex Odegwu na Sude Udi local government in Enugu Arrest money Kanje bena dunu kofia Kanje kudo ni nnukwu nwa Udozu uche chukwu gospel Oke mmanwụ na dunu kofia Akweso na n'ọgụ Odegwu Akweso n'ikpu nnukwute mmanwụ Nkwa chukwu kwele ndị n'ọgụ Magic money Odegwu Sirion Odegwu Sirion collection bụ onye nnukwu ego Magic money Kanje be na batayete Kanje zute ezo anyịmụ Ọ dị isigo Emerie Godwin ka mụ na-ekwu Eriwe agwagwu n'Igbo toto nwa Ego ga-agwaga fọnụ Eriwe agwagwu niile emezi ife ike Kanjebe n'Osumenyi oyi Kanje zute ezo anyịm oyi Oke nwa n'Osumenyi Nnadia so Chibuzo Vincent Oke nwa n'Osumenyi Billion Van Odegwu Billion Van onye nnukwu ego Billion Van bụ onye nnukwu ego Billion Van onye nnukwu ego Kanje kwutere ezo anyịm oyi Okeke Chukwuka Michael Odegwu Nolifide Mickey Collection bụ onye nnukwu ego Mickey Collection bụ onye nnukwu ego Odegwu Nolifide Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Aino n'ilu ọlụ anya amalụ ndị ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Aino n'ilu ọlụ anya amalụ ndị ọlụ Egwu ma naba n'ihi ala o Kanjebe ni na lilo Kanjebe liyo Kanje kene Odegwu Okeke Chukwuebuka Godwin Mantisa ka mụ na-akpọ Mantisa ka m na-akpọ n'egwu Mantisa akụkọ ejezugo Mantisa onye ego akụkọ ejezugo Kanje zute Odegwu na-ekwulu Thank Ifeanyi Chukwu emekwulu Agility money Odegwu Agility money oke mmọnwụ Oji eletrik eme ọgọ n'ọka Agility fe dị mma ka ị na-eme Agility money onye ego Kanje ekene Odegwu n'oji Ilomija ki Chukwuebuka Odegwu amụrụ Oji River Zola money Odegwu Zola onye ego Zola si m n'Ibugo Zola ịma n'Ibugo Zola asị m n'Ibugo Zola money Odegwu amụrụ n'Isikwe Ụmụmba Oji River Daalụ ka gaziele gị Igba mejebe na ama na asa Kanje kwudo nnukwu nwa
Okafọ Chitachukwu Tatkoilon onye nwe egwu na-akpọghị orebe na manasa ịkalịka ka mụ na-akpọ Tatkoilon odegwu onye nnukwu ego na ịkalịga egwu m ejebedu nnukwu ọfịa ọzọ kaje kwudo Prince n'ugbo ọgbara mgba n'ugbo Prince onye amụma egwu na-akpọghị Official bank details odegwu oke mmọnwụ na ide mmiri odegwu nwa amụrụ ọfụma Official bank details ka mụ na-agba n'egwu ofu nwa n'ogidi ka kenekwa n'ofu nwa n'ogidi ofu nwa na-amụsịrị ọfụma oyi ofu nwa wee bute nnukwu ego n'ogidi ofu na ofu ofu nwa n'ogidi Kandebe mkpọ ụlọ oyi ide mmiri n'otu ka mụ na-eje kakwude n'oke nwa na mkpọ ma bụ nwanne m Godwin Chidube m odegwu nwa na mkpọ mgbachi ụgbọ ka m na-eje onye nnukwu ego ka mụ na-akpọ Golden Money na mkpọ Golden Money ego gị nọ karịrị akarị isi m kelele gị bụ ozu gị ọnwụ dị njọ Christian Chukwudi ọbana m dị nta ka isi eje odegwu amụrụ na ọbana m ka m na-ekwuli Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ anya malụ ndị ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ anya malụ ndị ọlụ ka m bụrụ egwu jeboro mba nọt na njekwudo n'odegwu mmadụ Chukwudi Austin Don Wino onye nnukwu ego Don Wino n'ịkara aka ọ sịkwa m kene nwafọ Samuel Ifeanyi odegwu n'ụmụ eji ufuwa n'oru mba nọt Samuel nwafọ Ifeanyi Chukwu oke nwata mụ na-ekwu n'egwu ọ sị m kelelu ya lọrọ ugogbo ji afọ ụzọ nwanyị mma adịpa sandola nwanyị makalịsịa ka mụ na-akpọ ka njeke n'aka ji akụ odegwu aka ji akụ n'ụmụ nze oyi aka ji akụ na ego gị na ọkalịrị akalị oke nwa n'iso na ọmọba ka njeke na Chris Collection aka na-ele akwa dị mma Chris Collection bụ onye nnukwu ego nnu onye mara ife ekwe na-akụ n'azụ ya Salibo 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 Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ anya malụ ndị ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ Aijebe n'ilu ọlụ anya malụ ndị ọlụ Eti gbanye ụgwọnụ ụgwọ ya na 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 Is your boy, DJ S Shine Best International. What you be one mama? Best song on the way for make go you go. Oh me go get on tie. Africa get on tie. I am a colon akito. Akika mona colon no party tomele momelo na village anye. Yemwalo fungoke. Anakona naka. Neza ya anakona bosi safana bona dinapa. Ekeze lo foku.
mmadụ etela okwu fa na-ebi n'udo fa na-eme ka ife yi ma fa na-eme ka nwanne o nwere ife dị n'ụwa n'ụwa wee kalịa ọmụmụ ego alụ nwoke chọrọ ego oyibo alụ nwaanyị chọrọ ego oyibo mana emelu m ala na uleze afaka ego oyibo na mmadụ na-abanye na-ekwu maka fa anabọ na zafia n'ime mme maketi n'ime Ọnịcha do ịma na fana bụ na gba China azụ safia na China bepụta Naijiria ha pakpọ safia welebe o welu n'ofu ụbọchị gana na nkaje lafia asụsụ lafia n'obodo China ife nika na-emezi rote na-adanye na mmiri akwa na naka na-ebe ewochiwo akwa na-ebelego na n'aka wee kwụdoghị ya nwoke anakwa n'ebe Olisa wee yọọ ya ezoghị m dododo n'ihe binye m ego n'ebe Olisa kpọrọ na nka ezoghị m anya m ebinye gị ego mana ego ndị m na-enye yi mgbe ọ na-emere mgbe alọ inye ya chimego mụ na fugo kelusadio Ibeka have no choice onye na-enwere ọnanụ n'anya gị ikpe na ma ogbenye nọ n'afụju anya o wee bụrụ nya bụ ego wee bido gbaba China nwoke wee bido ụwa n'isi igbu manụ fara gasịa nwoke afụlọ gị na afọ ịbịa n'ịsafa ịsafa n'ozuru ka ịmalụ n'ebe Olisa wee kwudo na nka iko ka inye m ego m akwa na nka n'ebe ọ bụ ka ije nusadio mana emelu m ala ebe onye ụgwọ n'ụgwọ ya na etigbo onye ụgwọ n'ụgwọ ya na ogbenye nọ na-afụdo anya onye na-enwere ego n'ife na afọ ebe onye ụgwọ n'ụgwọ ya gara iwe n'obi nwanne elu ụwa ndịdịbe ije ndụ eso na onye mmeri o ji dịwa mama ebe onye ụgwọ n'ụgwọ ya ebe onye ụgwọ n'ụgwọ ya ego n'ọbala na lukalu ego na-eselu nwanne na nwanne ego na-eselu ọyị n'ọyị ma niile n'anya n'ụlọ ego balụ n'olika n'ebe Olisa wee kwudo na nka iko ka inye m ego ọ bụrụ na inyere m ego m bido tata gaba na ya matụghị nọ n'ala ose ịma na olile izu ma olile ọnwa n'ebe Olisa wee kwudo nwa dibịa ịmalife n'ebe Olisa gwanụ nwa dibịa tonu biko ka ịgbalụ m ụgwọ m ije n'ụwa n'ọdịnogwu olile izu ma olile ọnwa anwụ wee bụrụ na nka nne na nna na-ebe mana ikwu na ibe na-ebe ịma na akwa n'ebe Olisa na-ebe ịzọghị m wela na ịma na afọrọzi m ezoghị m
n'ụwa na mụmụ ezoghị m ezoghị m nwela na ịma na ezoghị m nwela na afọrọzi m ego manya ilela anya na ndị lo nọgụla aka na mma ụfọdụ bọọlụ mego oyibo ewelu ndị dị sobi ije n'ụwa n'ọdịnogwu ife onye na-emele n'ụwa ya biko jisi ike ife onye ma ya malụ ya ịchọ nwoke na-ene ụwa ọsị gị n'aka ya zọcha ịchọ nwaanyị na-ene ụwa si n'aka ya zọcha mana ọfọ mara onye ji ya etigbo n'ụgwọ n'ụgwọ ya na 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 enwere ntụtụ itobu ụwa etigbo n'ụgwọ n'ụgwọ ya na elu ụwa ntụtụ iche etigbo n'ụgwọ n'ụgwọ ya na ọnwụ egbulu na nka ọnwụ egbulu na nka ebo n'ụgwọ n'ụgwọ ya na etigbo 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 n'ụgwọ n'ụgwọ ya na nwanne dị na mbalụ ife onye manya malụ ya pastọ na onye nwe egwu oji bi mama na egwu ma na Abia steeti ahịa makwụdodogwu na o nwere onye njekwugbe wedebodogwu biko yili mụo ọgani nwere ego oyibo Chief Sir Chidebere Dijagwa dogwu nwere ego oya biko yili mụ ọgbani ndị ya ka ise bi kedu ife m ji wee malụ odogwu ike mba na mba na-asọ onye ọcha bịara ụwa n'oji onye ọya dịlị ma ndabịa mụlụ nnukwu nwa ike mba na mba na-asọ ike mba na mba na-asọ ike mba na mba na-asọ odogwu nwere ego obele nwa biko yiri mbọ ọkwa na anụ na-eyi ka ibe ebi ike mba na mba na-asọ ike mba na Imo steeti ike mba na Abia steeti odogwu ndị wee malụ mba na-asọ onye tabịara ụwa n'oji ọ bụrụ na ị bụ nwaanyị ị ga-atụli mebe nna gị tupu ị nọdụ onye ego n'iya dị ike mba na mba na-asọ umere nwata eze onye ọma Imo steeti odogwu Abia steeti ka isi jee ike mba na mba na-asọ anya bụrụ ịgbachebe na anya ekenekedebe na egwu manaba na Nsụka ọkwa n'obere kingdom obere etiti na Nsụka ịnanya na nwere onye njekwuru wejebe Chief Dr. Aderus Chikobeze eze si na chi na Nsụka akekpucha nwa n'Enugwu n'Elugbulọlọ gị Dr. Mrs. Ogona Rita Aderus professional nurse na London nke dị na UK akwaza gị bụ managing director Stefan Plus UK Limited akekpucha nwa n'Enugwu Aderu Chika Obi akekpucha nwa n'Enugwu ọkwa na London bụ ndị ibe eze si na chi na Nsụka akekpucha nwa n'Enugwu Aderu Chika Obi ọkwa na London bụ ndị ibe ọbịbanyelu mụ na mụ n'omume ya ka ị na-emelu mụ eze si na chi na Nsụka
Chibika ya Godogwu Otichukwu bụlụzọ na Tanzania Odogwu na Mozambique Agwaza gị bụ managing director Only Pros Investment Nigeria Limited Yana Only Pros Boutique getting na Lagos State Only Chibika ọkwa na Mozambique ka ibebi ọgaranya nwere ego nwekwezo omume Only Chibika kedelu ụmụlọ alọ gị Lọ́lọ́ mori nchizitere m Chibika Machi mereze na Nsụka Ojichukwu bụlụ nọ na Tanzania Odogwu na Mozambique Machi mereze na Nsụka Chief Emmanuel Ikechukwu Dr. Rick Ekwazagị Managing Director Dr. Rick Diagnostic Center Dr. Rick Oil and Gas Nigeria Limited Kenelo Mulalo gị Lalo Sofia nwanyị ọma Ezine mula kudimpa jono Kakudimpa na Nsụka Odogwu nwelego ya biko ilimu Akodego Kakudimpa na Nsụka Dokorino Onyego Emmanuel Ikechukwu Kakudimpa na Nsụka Ọkwadogole Ketitete Kakudimpa na Nsụka Dokorino Onyego Akudimpa na Nsụka enwere ife ya emelego Igbo Akudimpa na Nsụka anya bụrụ ịgba chọba Odogwu Chief Valentine Ụzọmokoli akatụ egwu nwatụ n'ọgbụ Obichiri ụzọ nwanụ n'ọgbụ adreesị ejiwe malụ ọgbụ ọkwa na South ka ibebi South Africa obodo Mandela nwanne mmadụ na ịmalụ mma nwoke batakwa ego Igbo akatụ egwu nwanụ n'ọgbụ ọgaranya nwere ego nwekwezo omume aka onye ego Adreesị ejiwe malụ ọgbụ Obichiri ụzọ nwanụ n'ọgbụ Odogwu jiwe malụ ọgbụ Chief Valentine Ụzọmokoli ọkwa na South ka ibe South Africa obodo Mandela adreesị ejiwe malụ ọgbụ Diamond Mgbagwo akatụ egwu nwere ego Igbo akatụ egwu nwere ego Igbo adreesị ejiwe malụ ọgbụ Amaraju na-ebute malasa Amaregwu na-ebute malagbodo Nke onye metelu nya asịlị ya Ọkparigbo fesa na onye nwe egwu Nke mụ metelu nya biko dịlị mụ Maka ife salụmụ na ọsalụchi mụ Etigbo n'ụgwọ ya na Etigbo n'ụgwọ ya na Fesa na onye nwe egwu Onye
na mebiko lote imete mana gị na imete mana gị na chaga ezigbonye ụgbọ n'ụgbọ ya ijoku bute egwu ka ijebe ijoku bute egwu ka ijebe maka onye kwa iku ewusa na nso onye kwa iku ewusa na ebe gbula anụ ị ga-achọ n'elu ude na-achọ asị m ebe gbula anụ ị ga-achọ n'elu ude na-achọ ọkwa ebubo ogiri ijiji anụlụ isisi bịa ebubo ogiri ijiji anụlụ isisi bịa ijoku m obele ana m anụzi isi ka ijiji ụdịsi nna anụ nwanne m ọkwa n'isisi ego bịakwa ijoku so ka isoli ijoku n'ubi isisi ego isi ego nna anụgo obu m eje n'obodo Holland esi Naijiria wee nụlụ isi wee ruo obodo Holland obodo onye isi ego ya bụ mbịa obodo onye isi ego ya bụ mbịa polisa mozaku anyabịa odogwu polisa mozaku anyabịa odogwu gwebi n'ọgbọka egbe zọka odogwu polisi jọ anyabịa odogwu polisi jọ anyabịa odogwu gwebi na Holland anyabịa odogwu polisa mozaku gwebi olisi jọ polisa mozaku gwebi olisi jọ polisa mozaku gwebi olisi jọ onye choku n'ụlọ isi ego ya wee bịa onye choku n'ụlọ isi ego ya wee chọba ya ọ kpalisa nwa ụzọ akụ ugbefi na mkpọka egbe n'ụmụ eze ọka ịza na Ebonyi steeti ezi oyi ma olisi ito ugbefi na Holland olise na iche okwu abịa ogwogwo onye obeledu abịa isi ego ga-esi iko m tikwasa mgbe chọlụ gị wee bịa olise ana m anụzi isi ego ọkwa ngịyo melu njin bụ isi oke mmanwụ n'ụmụ eze ọka onye ọma olisi chọọ isi ego ga-esi bugo m polisa mozaku anyabịa odogwu polisa mozaku anyabịa odogwu gbagi n'ọgbọka egbe ọka odogwu polisi chọọ anyabịa odogwu polisi chọọ anyabịa odogwu gbagi na Holland anyabịa odogwu polisa mozaku gwebi olisi chọọ polisa mozaku gwebi olisi chọọ polisa mozaku gwebi olisi chọọ amụlọ ime olisi jọ n'ụmụ eze ọka ịza nọtụ lokal gọọmenti n'Ebonyi nne ya bụ nwa ụzọ ọka nne ya magreti nwa ụzọ ọka ọmba amụlọ olisi jọ ịma na nwa amụrụ ga-eto olise agụcha akwụkwọ chebe egbe n'Ọnịcha ọ na-agba bọị o mere ọfụma akọrọ akụkọ ọjọọ n'isi ya maka ezigbo mmadụ na-ebido na nwa olise agbacha bọị edu onye ụlọ ọnwụ wee gbuo oke ya ọnwụ olise akwaba akwa alịlị ọba ọnwụ na ọnwụ emeghị ife akwa olise na-agwa ji m obodo onye ga-edu m ụlọ akpaliri ime ogbenye onye bịala okuku nwa bụrụ na nwa ọbụ iko anwụgo ọrụ ọchọba ụzọ ụna maka akpụla onye nwe ọlụ chapleti na ọlụ emechie olisa wee kwado ụna ya naba na ọnwa akwụrụgo onye nwe ọlụ onye ọbịa wee yọọ ya nwee ndidi olisa aka anana olisa wee kwelu wee nọkwala Ọnịcha na ọnya mgbarọ n'ụwa afọ ka afụfụ ji bido olisa nwa ụzọ akụ wee taba afụfụ obido ilu ụjọ bụ na Ọnịcha do ọ na-esi mkpọ wele ọkpa jegide arụ ihe biriji ebe ọ na-alụjọ bụ maka o jiri ego moto ije nwoke siri ike olisa adịgo homeless yo na o nwerezi ụlọ ibe nwoke na-afụ erike gọọmenti ụfarọ n'ọnwa isii eweduwo olise ụlọ ego eji idu ya ụlọ nwanne na o nwere ike ozuru jaa n'ozuru ego shọpụ ozọpụ ego eji akpọnye abịa olise agwa elobe lokata ibe nya na ibe ya eme ego ji idu onye ụlọ
Olugodi Yakubu Goji na Natale Goji Magonyekwu Goji Ogalomwe Olisa Kuchaku Goji Ido Babo Safia Waka To Safia Wato Pelego Weku Wangwo Tebu Wepo Nyafia Welebe Wabambo Olisa Mozaku Anyabia Kudoku Olisa Mozaku Anyabia Kudoku Wekino Mokebe Uwezoka Kudoku Olisito Anyabia Kudoku Olisito Anyabia Kudoku Wekina Gonande Anyabia Kudoku Olisa Mozaku Weki Olisito Olisa Mozaku Weki Olisito Olisa Mozaku Weki Olisito Azukatafia, Ogaraka, Owe Nabobodo Ibo, Nabobodo Norway, Jewelu, Nabu Febigo, Afofo Kariana Norway, Woken Webunie, Wenaba Switzerland, Opana Suisi, Switzerland, Kachuku, Norway, Sabelle, Otegonje Kuya, Yabajuku, Kopa Gebe Gokidi, Ije Kulego. Olisa si Suisi, Barolande, even in the Wemebe. Eba kono kuteko, Itoku, Eganesi Kugimi. Anama Nuri Simbo, Olisa Mozaku ni Megi Joko Nubis. Asini Ife Chuku Delimado, Tenuwa, Iva Fugogapo, Iva Wambo, Iva Vengweisi. Ino Lukiti, Fechuku de la Nani. Olisi Fechuku Deligi, Nino Rokiti, Yameloji Wengweisi. Ulisa Kwakageko, when one wani, Evelyn Woza. Oboso Dieme, Milima, Milimuma Balabe. Olisa Mozaku, Anyabia, Kudoku. Olisa Mozaku, Anyabia, Kudoku. Looking up on the way, Ubezoka, Kudoku. Olisito, Anyabia, Kudoku. Olisito, Anyabia, Kudoku. Looking up on the way, Anyabia, Kudoku. Olisa Mozaku, West Olisito. Olisa Mozaku, West Olisito. Olisa Mozaku, West Olisito. Achobonye Nemogo, Akanemogo, one name is Olisito. Ekubonye Nemogo, Olisa Mozaku, Wandi, Tobaka Nemogo, Olisa Mozaku, Wandi, Osinye Kulaka, Umwezoka, Olisa Falilina. Ibo Michoku Mobeledu, Kenti, Amerie Konono. Papa Michoku Mobeledu, Kenti, Amegweko Namo. Ikateki Nelondi Mwadaka, Wa, Ikateki Rolo Udolo, Wa, Iwish, Imolisa Mozaku, Ekukalu Mebu no Melonomia. Achobonye Nemogo, Akanemogo, one name is Olisito. Osinkenesi Wemia, Francis Mozaku, Yanoliakia, Nega Mozaku. Osinkenelia, Sondono, Yanoliakia, Inchidekono, Sunday, sunshine in Italy. Get up early, Udo, Maka one of Padova, Wefi, Omanoko Numuza, Kankele Kevin na Holland, Kevin is Aki Sejonedo. Olisa Semeka go the state, go Girit, Eddie Jackson na Holland. Friday Wednesday, Obapadova Nitili Kibebi. Wednesday Funamba, Pedotika na Kotulu, Otika in Anupa Kona. Olisa Simu Jebadeta State, Kankene, Kevin na Jamini. Itoku Mbaka Ijeba Ozara, Njesu Stanley na Jamini, Stanley Nyamianiro, Ego Naira Etiko. Itoku Kena Chukwe Ebuka na Jamini, Chukwe Buka, Oga Kapamba Niro. Osinkenezo ya, Sandugo, Neboni State.
Ijoku Mopeledu, Kankenezo Yima, Sunday Wapala, Mayo, Omoke Messi, Ode Messi, Moke Messi, Managing Director, Stainless Bond Industries, Mayo, Moke Messi, Kankeno Yima, Ijaku Kosoma Sutochuku, Oyimuskele. Give president 26 degree group of companies, managing director 26 degree logistics, Cosmo Oil and Gas Limited, Esudo 109 missing, Iguano local government in Abia, Oyimuskele. Ijoku Buteku Gaijebisa. Ijoku Gaijebisa. Makonyo Kuiku, Eusana. Sonyo Kuiku, Eusana. Ebulano, Ikachono Duzena Joy. Asimebe Bulano, Ikachodi Duzena Joy. Opene Pogidi, Ijijanuli Sisidial. Ebu Pogidi, Ijijanuli Sisidial. Ijoku Mopele, Anamanu Sisikiji. Budisi Nano, Wande Mawani Sisiego. Tapi Ijoku Zoki Soli Ijoku Ludi Sisiego. Isiego Nano, Goku Mejendo Budola. Esi Nigeria, Welu Isi, Welu Budola, Budone. Isiego Budone, Budone. Isiego Budone. Polisa Mozaku, Agabia, Polisa Mozaku, Agabia, Polisa no fucking well, Masoka, Polisa Agabia, Polisa Agabia, Polisa Agabia, Polisa Mozaku, Polisa Mozaku, Surendi Bonatomo, Asisi Bonatomo. Your boy, Egundi DJS Shine Best International. Bonatomo, hey, Makanaba Madibo, Amorum Nalibo, Anamasuibo, Anamanuibo, Anina Qualitani Hanyo, Makanankanyo, Bankanyo, Kanina Qualitani Hanyo, Makanankanyo, Bankanyo. Iba maka, iba toka, iba maka, hey, iba toka, hey. Kedi ebu inge munago, bono podendi bo, asusibo hanagano, asusibo hanagaso, ndi muro hanezi habeke. Kedi ebu cheha, unenemi ibo esege na yaneme. Iwebe, Ali Iwebe, Oso Nacho, Asika Bawa, Onyana Nagia Nibo, when your gagota, Mbano, Oboro Wing, Manoge Buyo, Oboro Kagawero, Nino Qualayo, Onibona Magibo, Ye Mereo, Obola Neji, Fehe Mingalao, Anina Qualitani Hanyo, Makanankanyo, Bankanyo, Kanina Qualitani Hanyo. Makanankanyo, Bankanyo, Iba maka, Iba toka, Iba maka, hey, Iba toka. Is your boy, DJS Shine Best International. Wanyamuru bocheke, Akwambeke kobo. Waka moro bochafo, Okwoka for kobo, Onyi boro ya osino manza, Obona hankita kama, Agage magona hinamo, Agage magona halamo, Ibemsa njie mono, Ihembo njie mono, Ejima susi ibe mono, Ejima hibe mono, Onyi bona magibo iye mere yao. Mbobola neji fehe mingalao, Kanina Qualitani Hanyo, Makanankanyo, Bankanyo, Kanina Qualitani Hanyo, Makanankanyo, Bankanyo, Iba maka, Iba toka, Iba maka, hey, Iba toka. Mbina bambo,
Makalanyo, can you just see a dalambao? El Messiano Gadimao, if a joko gajoyi, Nepota Kaitelewe, Napota Kaitelewe, Abo Pota Kaitelewe, Okoro Pota Kaitelewe, Rindi Bonatombo, Asusi Bonatombo, Egundi Bonatombo. Ordinally, Bonatombo. Hey, Makanaba Madibo. Amorum Nalibo. Anama Swibo. Anama Nuibo. Kanina quality ni hanyo. Makanankanyo Bankanyo. Kanina quality ni hanyo. Makanankanyo Bankanyo. Iba Maka. Iba Toka. Social Club of Nigeria. Iyala Social Club of Nigeria. Igwebike. Iyala Social Club of Nigeria. Igwebike. Iyala Social Club of Nigeria. Unity and progress. Iba. Ide Seba. Sele. Yawo. Ndamama. Iyala Social Club of Nigeria. Ndi Igwebike. Ayi buli bububa. Ndamama. Iyala Social Club of Nigeria. Ndi Igwebike. Ayi buli bububa. Iyala Social Club Igwebike bulebube ndị ọma. Igwebike bulebube webili. Igwebike bulebube ndị ọma ndị ejimala obodo amale. Abịanụ n'Iyala ya nwere ndị a na-akpọ Iyala Social Club nke Nigeria. Iyala Social Club nke Igwebike. Ọ bụrụ na ịbụrụ onye Iyala ma ga-esoro n'Igwebike, ịmali na isoro n'ibe a na-eme. Igwebike bụla ebube n'ezie. Iyala niile anyị gbakọrọ aka wee kwu ofu obi ka anyị ji isoro Igwebike, ofu ọnụ ka anyị ji isobe Igwebike. Ibe onye kwuru inye ka ibe na-ekwu, ibe onye kwere inye ka ibe na-ekpe. Igwebike bụla ebube abịaji mala obodo ndị ọma. Ibe ọba meli n'Iyala, ibe ọma famere rike nne. Scholarship na-aba na-enye ya, scholarship na-aba na-enye ya. Ha na-afụ motherless babies, ha na-enyela ife aka. Ndị ụwa na-atụ nọ n'une nwaṅụle maka ndị Igwebike. Iyala Social Club of Nigeria. Igwebike bụla ebube amaka. Ha lụgo họlụ na mba a na-enyere ụmụ okolobịa aka. Igwebike na ibe mụnụ na-eme nye ka Iyala ji nwaṅụli jisie n'ike na ọ ga-adịlụ nụ mma. Iyala Social Club ndị Igwebike. Anyị buru ibu bụba. Ndị mama. Iyala Social Club ndị Igwebike. Anyị buru ibu bụba. Onye ndu dulani kaina, onye ndu odulani kaina. Chief Barrister Salva Otioha, Chairman and Chief Executive
Balugo Investment Nigeria Limited, Federal Chartered Institute of Bankers na Nigeria. Dada nwano neze mwiyala obodo dike kenele mulolo yi Lady Ugochi Dioha anyanwụ ugodi ya nwanyị ọma ugodi ya nwanyị ọma onye ndu dula anyị ka na maka ọchịlị mmagachi n'ọzọ ka baba ndị patron anyị patron ihe ala Social Club ndị patron anyị ji debube n'ọbụ ụsọ ogbu ehi eyu ọha zuru ike ogbabi omeri ife n'iga dị n'ụzọ akwa n'ihe ala ka isi eje ya bụ first patron anyị ihe ala Social Club nke Igwe bụ ike ogbefi ndị ụzọ akwa Chidekiji ogbefi n'iga dị ọgaranya Chief Saji ọra n'ebo Idu Akubeze na anyị ekene ya bụ first Onitsha branch chairman ihe ala Social Club Igwe bụ ike Akubeze ndị Igbo onye ọma Akubeze ndị ala dalụọ oyimo n'ọya adịghị mma Idubat si Obi eze nne ya civil servant par excellence eze nne ya na ya kekene eze nne ya na ya kekene inugo Honorable Chief Alechus Azuka egwu atụ ichi akajọfọ ndị Igbo akajọfọ n'ihe ala niile permanent secretary and commissioner of Anambra President Emeritus ndị ala Social Club ndị Igwe bụ ike akajọfọ n'ịgadio akajọfọ na onye-ekwu eziokwu Idu Sawili Ọhaba Idu Ngobidi n'ụbaghe kwemo n'ihe ala ka iseje onye ọma nọ ya dịrị mma ya onye mama ihe ojogbo biwe ihe ala Social Club ndị ọma ndị Igwe bụ ike anyị buru Igbo ụba ekwe ndị eji mara obodo ebe abụja kasị akasị ihe ala Social Club ndị ọma ndị Igwe bụ ike anyị buru Igbo ụba Ibanye Chukwu ichi ya nna muzie n'ihe ala obodo dike kenele m lọlọ ya nwanyị ọma Asama ọmọgidi Idusa Godwin eze Idu Asama ngọdị balụ nana lọlọ ya Lady Jenny eze Kọfọnda Aba branch ihe ala Social Club nke Igwe ike ndị ọma nọ ya dịrị Ndoma no gajelo Ogbabi sayele sindu Nnabife Ogbabi Ikobi n'umwike ni alodogwu President Emeritus ihe la Social Club kenele m lọlọ ya Asama nwanyị dị mma Past Grand President, Knight of St. John International, a Papa Knight of St. Gregory, the Great, the past President, National Anambra State, Accountant for Excellence, when a man like the you could be the Wojide Kijo, you could be the Kijo, when a man like a Engineer sa ishie Ema Chukwuneta na penye alọla ya Engineer for excellence dalu Onyoma no ya delo no mma Onyoma no ya delo no mma Idu sa Maikoji Wadu ni ala Nana lolo ya Was on a founding member Port Harcourt branch
na ya adịla ya mma odogwu didekidi onye ọma ichie Dr. Emeka afụgbo m n'ịgadị ọkụchukwu mụnyele n'ihe ala oke ego na analụ ọlọ ya Dr. Uchenna afụgbo m nwanyị dị mma ichie dịdị n'ụzọ eze elekwu ichie nnanyeleze n'ihe ala niile onye ọma nọ ya dịrị ya Chairman Leaders Business Center Limited onye nnekwu ego obuwala ụzọ n'ụzọ akwa n'ihe ala the youngest person onye ego onye nnekwu ego na ya ka na-ekene Chisemeka si Okolie nne Kibia National President Emeritus ilusi ekenele m ụlọ ụlọ ọdụm eze nwanyị ichie Sajo Chibai ichie agụ na-eche mba n'ihe ala agụ na-eche mba na ya ka ekene kenele m ụlọ ụlọ achalugo nwanyị ọma ya bụ biznes mogul onye ego na anyị kenele ibe mena Crown Prince Ọjị Ewulu Cyril Udoji a royalty and gentleman by excellence na nye kene patron elect onye ọma nọ ya adịlụ n'ụma onye ọma nọ ya adịlụ n'ụma ya bụ onye mama ndị obi wee ma ya ndị igwe bike anyị buru ibu bụba ya bụ onye mama ndị obi wee ma ya na-asụcha akụlọbụ ndị ọma ndị igwe bike anyị buru ibu bụba national officers first vice president Dr. Innocent Nwanekezie Chidi Odogwu Jide Kiji ọya adịghị mma umezi ọkụkụ ndụ n'ịgadị onye nkụzi na lọlọ ya kene lọlọ ya ya adịlụ mma ya bụ national vice president ihe ala social club Igwebike onye nkụzi na ya adịghị mma umezi ọkụkụ ndụ kalụ kedu national secretary anyị Mr. Dan Chukwunyelu umeakụ nwanne ya na-alọdụ ya akụ nwanne bụ ịgbanye akenne national secretary ihe ala social club ọya adịla ụnụ mma national financial secretary anyị bịalụbeghị Sir Okonkwo-Chuks Matthew KSM national financial secretary ihe ala niile onye ọma ihe ala na-ekene ebe ebe trejọrọ anyị Chisa Batu Sọfọ ozuome n'ihe ala ozuome na n'ụlọ ya Odogwu bank manager na anya keneghị Odogwu ozuome ndị Igbo onye ọma national trejọrọ anyị dalụ nwanne m nọ ya adịla ụnụ mma ya bụ onye ama ama ndị ojogo obi wee ma ihe na-asacha akụlọbụ ndị ọma ndị Igwebike anyị buru ibu bụba ya bụ onye ama ama ndị ojogo obi wee ma ihe na-asacha akụlọbụ ndị ọma ndị Igwebike anyị buru ibu bụba ka ije ezute ndị Igwebike ihe na socha club nke Ọnịcha do nwa bụ Chief Leo
Olikazembeni, Chairman Onitsha branch. Ndi ala na kanunu, ndi ala semuke. Judy Lozulika, Wezo Keni Asa. Nabu Tamprana and retired director, Anambra State. Table service on your mouth. National trustee. Here la Social Club keep a big girl. Odogu Weli Bugawezela. Odogu Nayaka Kenya. Mr. Leo Akababu. Yaba Kochuku no Boloni Ala. Onye mmemme gadio. National provost onye Nanya Kenya. Nana Social Secretary Onitsha branch. Nana Lolo. Shoma Kabogo Wanyama. Or the best Wanyama. Or the no pity Wanyama. Kabole Banabi Allah. I just attend the Allah. The Allah Social Club need to be here. Ndiamananye Bialobono. The Greek Ibuka. Yes, the Loma. Onyegekwa. Yes, the Loma. Onyegekwa. Shaman and the Allah branch. Yes, the Loma. Onyegekwa. Nana Lolo yo. Injidaka. Ibuka. Or the best one, you're more the best one, you're the more. Chikavin, Wawulu, Obiatalibo, Nayakanakana. Yes, hello, Maui. Odani, what they want, Nayakanai. On your manaya, industrialists and philanthropists. Archelaus, one deep one in now. And gentlemen, CEO, what the desk, Global Industries, Nigeria Limited. Dr. Jude Ifeanyi, Dulos of the money alonyama, Dulos of the manu muduru, Olu, Niala, Ayadelema, Managing Director, Ifeanyi Chukwu Hospital, and Maternity, Ozibondo Dalo. Ida BOC, Emadio, Nigadio. Akudana wonyi ala nyakana mbologu building material onye nnekwu ego na ya kakana Chief Sir Jonathan Akajopo Nigadio Mama Makuni ala kenele mulolo yo Asapete Chimwe Yabu CEO Ajo Company Limited Akajopo Libo Chichudi Bani Yesudo Yesugonia we have an Assistant National Secretary Nze Jude Obide Naya Delema Yesolome Emwe Balakonalo Molia Nani Gandio Molia Emwe Balakudo Ayakaneka Retired manager, Mobile Producing Company Limited, Unlimited National Trustee, here la Social Club Nkigwe Bikyo, Onyomajide Kijodogu, Chief Fatal, Ibuka, Yezolona, Ojinaka, Natal International Limited, Ojendekwego Nayaka Kanulu, Chief Reginald, Ilanusi, Yesibo na China na yaka galibei. Yabana banyangu ni alodo. Ojimote mogo. Ojune mogo kisisi ni alogodo dikero. Oye mone gade. Benele mololo yi. Shoma ilanso. Osodi emako anyoma.
San Vincent Uzoka, ASJR, Dala Namuzia, Nanyaka, Seasoned Educationaries, Elder Statesman America. It shall be well with America. Onyama, Ijelo Godo Yibo. Chief Obi Charles, Eze Kwesele. National Social Security Godo. Manemu, Jide Kijio. Chief Usofu Jenna. Eza no neni. Nsofeza ni dike. Nusakwa, Niyana Kisejo. Belgian train business mogul. Mabeke, Nana Loloya, Moya de Lonomo, Ndioma. Chief Barrister Teddy Martins, Chinonya, Okumao, Umeza Bakego Nialonyama, Gaza Bakego Kenelo Loyi, Gaza Bakego Nialogego, Daluo, no Gadelonoma, Ndiala na Yakaga Napane. Iyala, anyị bụ igwe bike. Ndị malobodo. Ndị ama. Ndị ọkasakasị. Iyala ntakụrụ ọbụ ndị ọma. Ndị igwe bike. Anyị buru ibu ụba. Ndị ọma. Ndị malobodo. Anyị bụ ndị ọkasakasị. Iyala ntakụrụ ndị ọma. Anyị bụ ndị Malaysia. Anyị bụ ụba. Anyị bụ ndị Malaysia. Anyị bụ ụba. Iyala Malaysia. Is your boy, DJ S Shine Best International. IPU progress. IPU progress. IPU progress. Anya makatalacha. Idato Malaysia, I see them go about Obia. Where is your country when Melabo Bibi? I boom, the man no fuma. Idato Malaysia, I have a gafa bomb. Down one for not be Goku. I just look at that about dying. That's why we look as a casino. Okosime, Oliver Nayaka, African masquerade, Italian fellows band. Oh, no, make no Yamana no Funofu. Gonyatili Nazelu. Okazalani, Rokazalani to Nenoa. Is it? Neke, Dode, Nafonampo. Ochilimma gachozo Kedimaka Ebu Shaman Idato Malaysia Ishel Aneke Joseph Mwanda Abuchuku Chaka Ebu Shaman Idato Progressive Union Malaysia Ubasinachi one of our Wazo Autonomous Community Namanato Clan Nidato South Imo State. Chief Executive Officer, Christian Aluminum Roofing Sheet and Glass Company Limited. Ngosimu Keneroya, Prophet Endubezo Barak of Osina, Nidato North Imo State. Able Prophet, St. Rita Ministry, Osina, Oliver Yagarapago Nyama. Ubasinashi. Ubasinashi. Oli bana yakana bago nyoma. Ubasinashi. Ubasinashi. Wala. Ubasinashi.
maka na ugwu bụ nkwanyelu nke dị maka injinia Ebosi onye bụ Shijans Trump na Malaysia ezi nwa si Nshoke Autonomous Community Nnadike na Alfai Idato South Imo State the able vice chairman Idato Progressive Union Malaysia Chief Executive Officer Uchisi Global Academy Plumbing Materials Ongwongwo na ngwongwo eji alụ plumbing Ijebe na nke Uchisi na Port Harcourt ebe a na-ele plumbing materials dị mmanụ ụwa Osibu kenere ya Mr. and Mrs. Ifeanyi Nwabodo Chief Executive Officer Anyi Nwa Global Ogalanya Ngada Oliver Nayoka Nekene Trump na Malaysia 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 Trump Okemwa Secretary Idato Progressive Union in Malaysia Another one of Akopa Managing Director Divine Sonic Nigeria Limited Ogalanya Ngada Ayana Summa Osimu Kene Wania Ana Yo Bando alias Season 1 from Akopa Oliver Nayoka Nekene Onyomo Gadelema Caesar Ngedi maka Mazi Anthony Wekwe Onye Muwa Financial Secretary Idato Progressive Union in Malaysia Chief Executive Officer Rooftop Investment Bank Ngedi Niyana School Lagos State Onu mekenegi ngokoma Ngedi maka Chief Ilias Daniel Izuchukwu Chinyalugo one of Obogo Yerire Jacobo na Malaysia Ebu Petron Idato Progressive Union in Malaysia Yana Lolo ya Lolo Francisca Oye Gachi Yesuo Lolo Chinyalugo one of Obogo Oliver Nayoka na Bogo Nyama Elile Jekego Kedimaka Mr. Lekwe Emmanuel Shibike Watike na Malaysia Ebu Purpose IPU Malaysia Managing Director Oti Global Grocer Enterprises Oliver Nayoka na Bogo Nyama Chief Pascal Mwakebiri Nwa Otumba Nadi Junior Yezi Nwa Furala Idato North Imo State Obodo Malama Supreme Shaman Idato Progressive Union in Malaysia Osimu Kenezi Naya Chief Ignatius Wakebiri Nwa Otumba Nadina 1 Idato North Yezu Mokorobia Nolu Oliver Nayoka Nekene Imekwana hapo nze biokwu Afudike bia n'ike maka na ọgbọ n'ọgbọ rabu n'okwu ọnụ nze wabi na bụ Chibuike Henry Ami iyi wara n'ihu nna ya one of Elugugume Autonomous Community and Tweke Idato South Imo State Chief Executive Officer Crowfield African Ventures Limited Vice Screening Chairman of Idato Progressive Union Malaysia Oliver Nayoka na Bogo Nyama IPU Idato Progressive Union IPU Idato Progressive Union na Malaysia anyị kwadoro ọfụma onye agha na nwanne ya ọganiru ka anyị na-achọ ka anyị jiri ọfọ bio ka anyị dozie obodo anyị Idato Progressive Union Ndo Mike Ejemba
ụwa niile. Ọganiru ka anyị ji aga. Oliver na ya ọka na-ekene onye ọbụla. Ana m anụ ya. Baba Dudu. Kedimaka Team Kelechi Promise Akuchi nyere nwata one of Obazo Autonomous Community Idato South Imo State Kumsi Rent na Malaysia Emergency Officer Idato Progressive Union Malaysia Unu mekenegi mkomao Akoba unu mekenegi Kedimaka Mr. and Mrs. Ubachinoso Anthony, former secretary of the Idato Progressive Union Malaysia, managing director, Unique Sex Babas in our Imo State, Donio Jack, one of Imo State, Unumekeneji. Imanokukoji Meseli Yawacha Kedimaka, Aburiba Bitakleba Ucheshuku. Aburi Baba Bulago, Wago, Ago Drunihe, Wako Shimili one. Oyo Maso Boko, in the Idato South, Imo State. Osimo Canera, Ariza Shuku Stanley on Yabala, Another one, no Muchima, in the Idato South, Imo State. Unu make a negging Mokomao. Kedimaka. Mr. and Mrs. Egejuru Mumford, Mother Aguchuku, Aguchebe one in Malaysia, Chief Executive Officer, the importer and exporter, Mother Aguchuku Refrigerator Accessories, Nigeria Limited, Oliver Negana Pogonyama, Asimu Kenenaya, Chief Alphonsus Egejuru, Yana Living Egejuru. Chief of Gurumba Ike 1, no Mushima, Idato South Local Government, Imo State. Kedimaka, Mr. Wasu, Udoshuku Gerard, Onyoma Gerard na Malaysia, Odogusumu here, Amanato, Usakodulala, Idato North Local Government, Imo State. Onyoma Gerard na Malaysia. Ọgba pụrụ mmiri nye ndị obodo ya Chukwudubegi nwanne m Ọsịmụ kede nne na nne ha Chifa Lolo Louis Nwosu Alice Obimma Oliver na Joka na-ekene Ngwa eji eme ọnụ Kedimaka Mr. Nnebe Nwagbo Leto Keke na Kuala Lumpur Agara nyelo mbo yaka na obodo ukwu Idato North Local Government Imo State. Osimu kenezi mo nwanne ya nwanyị. Otu ọ dị nwagbo. Oji abubu kwe ma ogo. N'Utako Market Abuja. Oliver na Joka na-ekene. Little King. Kedimaka Engineer Zunno Gote. O mechara to one of Urala. The lighting bulb. One of Urala, Chief Executive Officer, is so smart electrical company work and supply. Able member IPU, no more Gadelema. Kedimaka, Oti Adendu, Remedios, Time Master na Malaysia, Miriam Willow, Able member. Idato Progressive Union Malaysia, Unu mekenegi ngokoma. Prince Shedrack B.I. Duribe, either one of our money sack. Able member IPU Malaysia, Oliver na Joka na-akpọgị. Kedimaka Mr. Luke Opara, Oshudo one of Amanato in Idato South, Imo State. Able member MPU. Onye jigi no jodogu. Onye neku money for neme and neku na kiti o. Mbao.
Chidozie, Odison na Malaysia, Managing Director, Odison Complex, Nketinaria, Nabia State, Obodomaluma, Member IPU, Osimu Kedere Yana Yuku, Mr. and Mrs. Awasi Chris Odinaka, Fadiga, Ojo Mashaboko, Idata South, Imo State, Unumekenegi Mokomao. Ekene mu onye buchukwu ekene Ivaristus nze Chinelugo 1 Isiogbo Idato North Imo State ebu member Idato Progressive Union of Malaysia unu mekene iwokoma o nze Chinelugo IBU Idato Progressive Union IBU Idato Progressive Union na Malaysia ani kwadoro ofuma onye aga na nwanne ya ọganiru ka anyị na-achọ ka anyị jiri ofobio ka anyị dozie obodo anyị ọzọ kịta nwere ọrụ afọ n'ụma enyi ya babanya kwa sọbụrụ jengala Oliver na yoga na ndị egwu manye kwadoro ofuma kedu imeka azụbi ike ọkpara Elias Eko Hodis ihe bụ member IPU Malaysia unu mekene gị azụbi ike ọkpara Eko kedu imeka Mr. Chidikwe Odogwu na Malaysia National Desk Director of Progressive Union of Malaysia Chief Executive Officer Igwe and Sons Oliver na yoga na kpogo nyoma Igwe and Sons Igwe and Sons Oliver na yoga na kpogo nyoma Igwe and Sons Ekene Udoka dobala to ife di mma ayiri ni body mma IPU Malaysia jofobia emife ya mere ife jagatiri fofuma n'ụwa otu aka ọ dị kedu imeka Prince ọrụ ụzọ meke na-ekwu Poloski good and bad mma na nchọkwa na Malaysia Managing Director Yeke na-ekwu All Sporting Farms Nigeria Ezi Mwasi Ogboko Idato South Imo State Former Vice Chairman IPU Malaysia Oliver na yoga na kpogo nyoma kedu imaka Mr. Jerome Chibike Webinali aka Tipsy Gallop Chief Executive Officer It is all good records Ebu member IPU Malaysia onye jigi no jodogwa kedu imaka Mr. Kevin Chukuma Oti aka Dangote Akajaku ni Idato South Ebu member Idato Progressive Union of Malaysia Oliver na yoga na kpogo nyoma Dangote mwa mama Obodo niile nwere ndị bajiri biri IPU Malaysia na vasimuke nebe ndị ji biri n'obodo Bawenekene His Excellency Senator Hope Uzodimma Ọnwa Amụma Ọnwoyoko the Executive Governor of Imo State yana Her Excellency Vice Shamo Uzodimma First Lady of Imo State Adita Toje Jemba Oliver na yoga na nyekene Kedimaka Senator Rogers Okorosha Owele ndị Igbo Senator representing Imo West Iwenekene Base Chief Dr. Tony Ezenna Ikenga Kopa Chief Executive Officer Orange Drugs Nigeria Limited Iwenekene Base Mr. Kwazema Zubeshi David Obele Mwana Yeze na Malaysia
Alwenekene Mr. Andy Best Akilu na Philippines onye ọmasị Nsụka Enugu steeti wedia kedu maka Iwagwu Emmanuel aka Mr. Flight onye ọmasị Amanduba Isulugo Government Imo State Chief Executive Officer Mr. Flight Ventures Intori Estates Alwenekene kwasi Mr. Okeke Kenechukwu last born na Malaysia onye ọgbasa Gaziana na Anambra State Chief Executive Officer Kene and Dons importer of all kinds of shoes in Mandela, Lagos onye ọma Jejemba Oliver Nayoka nekene ono Oliver Nayoka Italete Fellows Band onye mapọghị nyewe n'iwe na FPU Erika anyị ga-anabazianụ mgbasozi anya nọlikwa emeditata emedechi Oliver Nayoka anaghị anabazie Idato Progress Union na Malaysia Igwe Biga onye agha na nwanne ya Idato Progress Union na Malaysia Igwe Biga onye dị bụ cheta nwanne ya Idato North and South anyị bofu anyị bi na Malaysia Oliver Nayoka Ikalete Fellows Band anyị ga-anabazianụ I feel you basically. What you do, man? I got a money. Okala moleze na kwanu mure. Anyo boso kwala mewele. Asimili lo nwanne yiba kwali n'isi. Alo nwanne ya aka n'ụwa. Asifu ifesibe ike malo onye pụli n'anya. Ifesibe ike ezi onye nabago. Ana nwanne yi ga n'ọgbọ. Imali ife ige melo nwanne ya onye ele n'aka. Ekwali nya na ndụ n'ọbụrụ ọnụ n'ọgwụgwọ. Ọbọsị ike nwanne ọya nabago. Ife na-ase nwanne amata. Onanugo, ife na se wana mano, enalea. Ife na se wana mano, ife na se wana mano, enugo. Ife na se wana mano, ife na se wana dana na mancho. Ife na se wana mano. Omelori ne melora melu one day. Ine melora bikolo te mundi kemano. Akobule fenya romo na yebi. Ana bonye getuzi nyogwe biyo katikene. Ufodo na zo melora nilo. Ilute no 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 agwene wu wende. Abose wende ye mu lo choba bamsi lugo. Elo wende ya kanonya kamune kugo. Imali bige nyenye zibiko nye wende. Imalo na wende yibiko. Ife na se wana dana na. Uzu sibisi wende kagamo. Abatobi onye bụ nwanne. Anati abatobi jolondo. Makana wande ibu wande yo kane. Onanugo ife na se wana mano. Enalea. Ife na se wana mano. Ife na se wana mano. Enugo. Ife na se wana mano. Ife na se wana dana na mancho. Ife na se wana. Onye welo lipo genye nwanne weje nilo. Owele nya we mebe ogo nilo. Mbosi ị ga nwonyezi ka fa ga bozi. Akwa no nwanne yi ga no ki maloko. Elo nwanne ya ka oyibo.
na nwanne bụ ife dị n'onye ife na-asị nwanne adada ife na-asịkwa nwanne adada isi ka igbuzie nwanne ya ụka mụ na ajụ onye gburu nwanne ihe ọ na-abụzi odogwu oge ịmanụ ị na-atụkwala oke ị ga-esile nwanne ya ịmalụ ugbo na ndị lelụ nwanne fatọla atọ n'ugwu ụbọchị ịnyaba agha ga-esuzi onye ka gịnị ha ga-agbaga aga n'ugbo ụfọdụ ga-ejebe n'ezi kpọta ndị iro wee mezie alụzie lụfa aka be nwanne ba n'enugo mana bụ egbuzie nwanne ya igbechiri onye ga-ebu elu n'ụwa onye ga-ebu elu n'ụwa ya na nwanne ya ka enugo ife na-asị nwanne ama ife na-asị nwanne ama n'ole ya ọgwala amalụgo n'ife na-asị nwanne ama enugo onye bụ na nwanne ya enugo nwanne biko ka amalụ isa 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 ekaka chayo nyobo simego mo no amosi roy imamu na ni oye marabago onye bo sokwa no wewe ku bele bele ne mo bia kele mo ne mo lo ne mo da kele no ne ne kele na inugo imalo fi ne kana bu sesa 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 aka imalo go mo ba na body tele ijele na mmanwụ ọzọ na-abụkọrọ inugo obodo ekwetego na n'inwere ndị ọbụsị mmabosi kọrọ nyọma ewele egwu ọrabago ọbịa n'isi Lagos ụka ndị enugo n'ebe nwa si mpụ obodo dị igo n'ọmụ keke udogwu na mpọ na mụ kelele udogwu nwa ji meneze dalụo obele nwa na mụ kelele ibu gị wee batazie jọbazie mita mọti global kliarị na fọwọ dị n'okono anyọma mmụọ na mụ kelele obodo ekwetego na n'igwe ụdị ọbụsị obodo ekwetego na n'igwe mmabosi kwuru nyọma ewele kwuo ọrabago ọbịa n'isi chukwu ọbụsị ọ na-ega dị onuwo ogbuefi nwa chi na-emeli ilaka afọ ọdụ mgbe na-eje onye ọbụsị anyị ebute inwe asị danyo anya fụrụ ugogbu n'elu ugebe na-aja nwoke bụ n'elu mmadụ dị ọrụ mbụ adụgo nwanyị ori aja nwere ike na-ekene ọkọ na-aranụ na-ejebe mụ na ụlọ ike n'onye nwe chukwu eze ugo weze odogwu obele nwa anaghị eze daalụ onye ezi kwetego anaghị ụlọ eze daalụ ọmụ obosi ụkwala na-egbu ana ụzọ bụla ego ụzọ chukwu nwa bela ọnwụ abịa eji mmanụ n'ụmụ obodo ekwetego na n'ime ndị ọbụla
onye deko ọ dịghị ejele ti nwanne m ọ dịghị eti ọnụ n'afịa anya ka ewe n'ife na-esi kene n'ụwa mefe ife dị mma wee si n'ọdị njọ ọkaga ugbe na ji ma nwa ma ọ gaghị ekwe eme omume ife dị mma na nke dị nja jọgbu onwe ya nwa mama onye deko bata mmemme bido n'iso ije go ụwa maka mma nwoke ama mma n'ọba ego nwanyị amaka mma n'ọba ego ụwa malo ego ibana legeleto mgbe tifọrọ onye ọbụtụtụ ti anụ onwe mgbata katara n'ubi a na-afụrụ agụ ihe eji ege mmadụ agwago akụ ezu mkpa mana ka anyị were ndidi n'obi umeala wetụwa ya bedo ibu anyị mgbe oge tifolo akwa mgbochi ga-ekewarịrị ụlaka ije sawa ọkụkọ akwụkwọ m oge dị gị n'ịzọ nwa ọkụkọ akwụkwọ m gbami oge dị ịzọ nwa ya ihe na-efe n'ụwa bego ọkụkọ akwụkwọ m gbami oge dị ịzọ nwa ya ọkụkọ akwụkwọ m oge dị gị n'ịzọ nwa mmekabeni ka na ya olisa anyị mbejagbenyo n'obi ga-aka anyị aka onye ya bụ ihe ji ama mmadụ n'ụwa mma ya na mmabụli ihe gụlago igbo na anụwo onumo onye ya bụ ihe ji ama mmadụ n'ụwa mma ya na n'ihi mmabụli ihe gụlago ego nwanne m anyị ijego onye ọgazili ya nwe mba ọkwa nwata kpata ego oyibo ọkpọcha aka sịrị ọgaranya tabi falo ego amakanụ
ebele mebele olisale no mụ na ya timbuku mụ na bazụ agụ maka na ụmụ na bazụ agụ anyị ụfana ekpola wala ọsọ ụbịa ma ebulu gbogbo na akwenwebere n'ụwa nwanne m akwenwebe o were ebe aka udobelute nwanne m n'ụwa ka m na-atụo ụmụ na-agbasa akụ nwanne m onye ukwu wee kpata ego onye ka agbata ego gwa ya ka m na ya olisa ụmụ na-agbasa akụ nwanne m onye ukwu wee kpata ego loo ọkwa ya ka anyị na ya olisa nwanne m ka anyị nwezu ego anyị anọla ọfụma n'elu ụwa anyị nọ abaka m gwọba ego yo ọba ego mmanya ụlọ ọba ego siga bụ na alụgbo olumo abaka m gwọba ego ni nwanne ọba ego mmanya ụlọ ọba ego siga mgbe kpekula ma gba ụkpadụlo gọda ihe oge ya omebe abaka m gwọba ego ni nwanne m aye ekwekwa ma gbanụ ụkwara oge ya ọda ihe ruru oge ya omebe onye oge gị ga-akpata ego nwanne m ị ga-akpata ego n'elu ụwa anyị nọ onogwu bute mmega benyo omume omume ọgara ya bụ omume omume asị ka edobe chi ọsị ka edebe ozugbo ozugbo anyị ga-afara onye jego tupu odogwu bute ike obodo tabafa mmanya pansa dollars mmega benyo ọkadugbe na-atị m onye egwu igbo ndị nwebe daka ime n'ụmanwo ihe ndị dị ụwa m egwu akala aka m ya gbala egwu m igbo bụ agbala egwu m olisa anya n'ime ga-agbenyo Edu eja fọ, mbeja benyo, money fanaba, pounds and dollars. Ka ikpebe fele ya ọbachi ogologo ndụ igbo ndị webe maka na ndụ bisa onye ndị ndụ ya ọbachi ogologo ndụ maka na ndụ bisa akụ nwanne anyị mana ihe anyị dị n'anya ego chukwu agbala akwụkwọ ego na ndụ bụ nwanne igbo na anụwo onumo ihe anyị dị n'anya ego chukwu amara ego na ndụ bụ nwanne ego na ndụ gbala akwụkwọ ego na ndụ bụ nwanne chukwu amala doo ego nọbara na-eje ka ije Olisa biko biko ekwena o ekwena anyị bịata n'elu ụwa gbalaka na olisa biko ekwena tukwuke n'ụwa biko ekwena o anyị bịata n'elu ụwa ya gbalaka na basenu eriri ego oyibo olisa biko ekwena o olisa biko ekwena ifonye wele ego kwanyere ya ugwu nwanne m aye ọdịlọ fechafe anya kwurugo biko dakwugo na akụdị n'ogwu ọ nọ na babụwa ya ide gosiri ike nwanne
iwe gadịrị isi nwanne m iwe gadịrị ofe akụzi n'okwu nwanne m idego siri ike n'idego fara n'ụkpata afụfụ na-atala ego ole n'ụwa anyị na-ebele ego afụfụ na-atala ego ole n'ụwa ka nwanne m odogwu bute mbe ga-abụ enyi nwanne m ego oyibo amaka ajebe Malaysia nwanne m ajebe South Africa onye ọma I want to go to Dubai maka Congo anyị ga-emeze n'Congo ego oyibo amaka ego oyibo dị mụ mana ego oyibo dị mụ mana I want to be the chairman I want to be the councilor nwanne m I want to be the governor onye ọma ego oyibo dị mụ mana ego oyibo amaka ego oyibo dị mma ego oyibo amaka ego oyibo dị mụ mma nwa mama ego oyibo amaka ego oyibo dị mma ego oyibo amaka n'otu nnukwu ego ife akụ na-eme n'olili nne akụ na-emechi okwu akụ amaka ọ bụrụ na ị nwere ego mkparị ya akarịa mana inwe ego mkparị ya ala akụ amaka onye bụ ego ji ike oyi inwe ego inwe ka ọ dị na ị nwere ego ogbenye akarịa ya alụ inwere ego ni igburu onye okwu na ụka ego ka eji emechi okwu ego ka eji aza ana ego ka eji enye nsogbu ego ka eji ekpe ikpe inwe ego ikpe ga-emechie mana inwere ego atụọ gị mkpọrọ maka inwere onye na-ekwuru iyi akụ na-ebi okwu akụ amaka ọ na-achọba ife ọya eme ibute ego ka ndị ọzọ si ibute maka akụ na-ebi okwu okolobịa ji gbaba mbọ inwe ego inwe ife dị mma inwe ego inwe n'ụsọ inwe ego inwe afa nna ya onye na-enwere ego adị enwe sọne ị na-anụ eze ndị amụma egwu na-agụ atọ onye amụma egwu odegwu amụ na-agụ eze chukwu ọmụ na-ekwu okwu onwere onye maka si kwado na nke ikpeazụ ị na-anụ aga m akọlụ na akụkọ ka nkọlụ na akụkọ ife melu n'oko ka mụ na-akwụ ịma na akụ na-ebi okwu
o nwere otu nwa sonya ka nna ya mụrụ wee nwa ị na-anụ afanya bụ Chinedu wee tobe onwere onye enyemaka ịma na nna mmadụ nwụọ mgbe ahụ ka ọ ga-enwe onye ilo mgbe ahụ ka ị ga-enwe ndị ilo ofu nwoke a na-akpọ Barnabas nwere ego gbogbo onye nnukwu ego na o butere ike bajezie na Chinedu wecholu mama Chinedu wejufuo ya na Chinedu ha wee jee alịba mfe nwere ebe fa na alalụ Chinedu wee gwaba agwa kedu ife nne m ga-eli Barnabas wee bakala anaba n'ike maka onwere onye na-ekwulufa mgbe chi nwa mgbenye folo degbu oyi ife dị ike wee mebe Chinedu na-aga n'ụzọ wee zute onye enyemaka ọ sị ya nna ya kedu ife m na-emere ọ sị ya mejela akwụkwọ ma ncha na m agụrụ akwụkwọ ọ sị na ị chọrọ ịgụ akwụkwọ Chinedu si na ọfụ na onye enyemaka na nga agụkwa akwụkwọ ka weduru Chinedu wee naba obodo oyibo ebe ahụ ka ọ nọ bute nnukwu ego Chinedu wee nata n'oko wee bata n'oko wee chọba ife nne ya maka na ego akarịa ma mgbe a na-emegide ya ụmụnna ya ekwu n'okwu mgbe Chinedu bụ ike nata n'obodo wee gbaka Barnabas wee tinye alụ emelu nwa nchọrọ ka ọ nwụọ n'ọdịsikwe ndụ wee butezie nnukwu ego kedu ife mmemme Chinedu wee bata n'oko wee buru budoza wee nata wee jebe na be Barnabas wee tụrụ ya aka si ya kwatuo nri ya budoza kwa ụlọ si na ife nna m ka na-azọ maka obi ike ana niile ahụ ka a na-alụ ya Chinedu wee natasịkwa nri ya maka obi nnukwute ike ọdụ obodo enwebe aṅụrị ndị mmadụ etibe mkpu ife Chukwu na-eme naanị isi ya na-edunya ya ka onye amụma egwu ji si onye megbu nne mmadụ maka na onwere ife onye niile mmadụ maka na ojile ego onye bụ nne mmadụ maka na onwere ife maka na echi dị ime onwere onye mụ ife chi ga-amụ ka mụrụ ajụ Chinedu mezi abụta ike wee batazie n'oko wee jide ana wee gbakasịa ọla obodo na-akụrụ ya akụghị every year ọ na-eke ife ọ na-eke ego ọ na-eke ụmụ ogbenye ife afọ onye na-eku ya ya ka ndị agwa ụmụ ụwa akụ na-ebi okwu anyị ma akụ na-ebi okwu amala ije ọbịa ije amala onye amụma egwu nọ ya emere ya amalasa ihe ego Chukwu nyele Chinedu onye dị enye ndị ọyịmụ onye na-eme ya ndị ọyịmụ ka ndị ọyịmụ ugolibe kaje zute ndị ọyịmụ kajebe Thailand zute ndị ọyịmụ dakwudo odegbuo na Thailand odegbu nwa ka mụ na-akpọ n'egwu Chukwu egwu ka mmụọ na-eke odegbu nwa na-ekweta ete ka isi eje n'ọbịa ka isi eje ịmalụ onye na-egwu nwa Chimeleze na Thailand
ebula m onye ebula m onye ebula m ọrụ gara ụlọ obodo m karịrị akarị n'elu ụwa onye ebula m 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 ọrụ gara ụlọ obodo m karịrị akarị n'elu ụwa onye ebula m ọgọsime asị m onye ebula m onye ebula m onye ebula m onye ebula m ọrụ gara ụlọ obodo m karịrị akarị n'elu ụwa ka ebiri bara fụwụrụ dede m enwe onye amụzọ chiri bịa ọkwa ya ka anyị na-ekwu onye n'ụwa ka ebiri wenụ agadi nwaanyị si akụdoro m nwa ọsị m eze bụghị m asị m ya dagbore nwa ụka ma jụọ igwe omume n'ụwa ka m jụọ ị ga-akpọrọ nwunye m igwe omume n'ụwa nwanne m ị ga-azụ ụmụ ibukwe na mụ ne n'ụwa onye ga-elezi m nne m anya ọkwa ya ka mụ ga-ebe onye gbula m onye gbula m Is your boy DJ S Shine Best onye ga-azụ obodo mụ ne n'ụwa ya ka mụ ga-ebe omibe m ije n'ime obodo nwanne m otu onye na-asụ m nna ajụjụ ka mụ na-ajụghị okwu igwe igirigi ọrụ maka ihe bụ ji ekwu n'ụwa ihe bụ ga-emere obodo m n'eziokwu na ọ karịrị akarị ewu onye egbula m asị m igwe omume n'ụwa ị gazụrụ m ụmụnne m igwe omume n'ụwa ka njụ ịgazụ obodo m adekwu n'ọkụkọ manyere ọnụ were kwuru na bụ nwunye ọkọ ya ka anyị ji ekwuo omeibe mụọ ka ebiriwere oche onye na-alaji onwe ya onye ji mmadụ na-alaji onwe ya ọkọ ya ka mụ ji ekwuo n'elu ụwa mụọ igirigi ọgụ asị m onye egbula m onye egbula m onye egbula m ayela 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 onye bula m onye bula m onye bula m ayela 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 onye bula m onye bula m onye bula m ayela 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 onye bula ọrụ
ebula m onye ebula m onye ebula m ọrụ karịrị obodo karịrị akarị n'elu ụwa onye ebula m asị m onye ebula m onye ebula m onye ebula m onye ebula m ọrụ karịrị obodo karịrị akarị n'elu ụwa onye ebula m ihe ga-emere obodo m karịrị akarị ọrụ karịrị obodo karịrị akarị n'elu ụwa onye ebula m emesịa n'oge furiri ọnụ onye ebula m onye ebula m onye ebula m akwaja nwago n'aja n'ubibe m otu ọsọ gbakwuru ọgụ nwanne m amaghị shọgụgwọ m ihe nkọnkọnkọ onye dịtụ n'aja n'obodo n'elu ụwa nwanne m omere obodo ihe ọma ya ka ndị ekwuo onye ebula onye ebula onye ebula Godike nenu wa nwanne m ụbọchị ihe ike achọ ọkụ nwadike obi ibe m ihe okokokooko nenu ụwa digirigi ọgụ ụwa ahụ nwayọ nwayọ eji m nke onye aga ọ nkechi nyere ka m ka maka onye me mma ya na mma onye mekwe njọ ọgọtochime ọyọ ọyọ ije ụzọma nwoke kuru nwoke mụ na amụhe odogwu n'ụzọ agbabịa kene nwanne m eso ya okwe na anụ n'olu m onye n'ụwa mụọ eji m ọfọ na eji m ohu onye n'ụwa mụ aga si ndị iro ha hachi anyị ka anyị birie si ndị iro ha hachi anyị ka anyị birie onye bụla m onye bụla m onye bụla mee onye bụla onye bụla onye bụla mee asị m onye ebula m onye ebula m onye ebula m onye ebula m ọrụ ngarụrụ obodo karịrị akarị n'elu onye ebula m ọkwa ihe niile ka m lechara wee biwe m wee gbawa atụ onye ebula m onye ebula m onye ebula m anyị biri n'ụwa onye oge ọsọ gbakwuru ọgụ n'elu ụmụnne m agbakwaghị n'ọgwụgwọ ọgwụgwọ n'elu ihe okokoko ibe nweta gị n'elu ụwa na-adịghị apụrụ jewe maka ulelu nwadị mma isi gị bụ nwanna gị ihe n'elu ụwa mee ị ga-asịzi n'omere gị gịnị oge mụ na jụọ ihe okoko onye anyị chọrọ ibu n'elu ụwa ka mụ na jụọ ịma ma onye ga-azọ gị ndụ echi n'elu ụwa ihe okoko onye bụla m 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 onye bụla onye bụla onye bụla m ọyọ onye bụla m onye bụla m onye bụla m onye bụla m ọnụ ngarụrụ obodo karịrị akarị n'elu onye bụla m asị m onye bụla m onye bụla m onye bụla m onye bụla m ọrụ ngarụrụ obodo karịrị akarị n'elu onye bụla m onye bụla m onye bụla m onye bụla m asị m onye bụla m onye bụla m onye bụla m Is your boy DJ S Shine Best International.